Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Orie ọma nụ. Anyị si ka tata bụ orie wetara anyị ndụ, wetara anyị udo, wetara anyị aga n'ihu, wetara anyị ngọzi. Anyị si ka chi orie nne mmiri ka ọ gọzie anyị. Anyị si ka ndị mmiri anyị niile gọzie anyị. Na tata bụ orie na anyị ga-adị ka mmiri. N'ebe ọ bụ na o nwere onye dị ndụ n'ụwa na-anara aṅụ mmiri, ụta ka anyị ga-esi wee dị n'ebe ọ bụ na anyị ga-anaghị anabata anyị. Ebe ọ bụ na nwoke na nwaanyị ma onye ụka ma onye ọgọ mmụọ na-anabata mmiri, naghị anabata anyị. Si na ụkwụ anyị ji wee pụta taa malụ mma, mana nke anyị eji wee bata ya aka ya mma. A sị m na anyị ejere obodo n'ala obodo, ihe ọma ga-emerụ nwoke merụ nwaanyị. Si na ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye chere anyị eji echiche ka ya na mmụọ na-agbara anyị na ya so mebe. Onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. Onye si na akwa ya ya acha na mpamahụ ya ba na nke ya. Onye fụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụkwa. Onye fụ anyị si na ọfụwa anyị, anyị si ọpụta fụ anyị anwụ ya kpuo isi. Ọfụ anyị gọrọ, fụ niile anyị gọrọ tata bụ orie ya eme ka anyị so ego ya. Mee na afọ, mee na nkwọ, mee na eke, mee na afọ na anọ n'ụbọchị na anọ ise. Aka bụkwa m onye nke gị, nwaada agbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. O nwere isiokwu njimaka ya wee bịa tata. Isiokwu njimaka ya wee bịa tata bụ na-atụfughị nnukwu oge. O nwere ihe na-eme, ọ na-abụ ọ na-eme. Ihe ndị anụnwa na-eme anaghị eme mgbe mbụ. And ihe a na-eme kịta so n'ihe na-contribute na major problem our people na-face today. Mgbe na-asị gị nwa bụ onye Igbo, mgbe ụfọdụ ọ na-abụ ọ dịka a ga-asị na ife ada agalụ gị ka isi wee chọọ, ọ gbajuo dọlụ gị, igbuo n'iru ide egbute, igbuo na azide egbuta, ụzọ niile akpọchie. Ijugodo onwe gị ịma na eziokwu kacha eziokwu mmadụ kwuru bụ eziokwu mmadụ n'ụlọ onwe ya ọdụ wee gwuo onwe ya. Ijunugo onwe gị ajụjụ sị ihe a na-eme ọmụnwa butere, so that you be able to know the exact area of concentration. Ọmụnwa ọ bụrụ mgbe ọbụla ma nke ọ gị mere onwe gị esi na mmadụ na-agwọrọ gị ọgwụ, ma nke ọ gị mere onwe gị si na nke a mere na nke ọzọ mere. Sometimes 60% of problem many people na pass through bụ what they brought upon themselves. Ma ọ bụ na onye a ga-agwa onwe ya nke bụ eziokwu. Isiokwu njimaka ya wee bịa tata bụ mmadụ ikwe nkwa. Ikwe nkwa of any type. Ikwe mmadụ nkwa, ikwe arụsị nkwa, ikwe nkwa ma n'ụlọ ụka. Ikwe nkwa of any type without fulfilling it ajọka. Ọ jọrọ njọ. Now, ọ bụrụ na mmadụ bịa duto na onye ahụ nwere need, pressing need, onye ofili na ọ ya enyere ya aka, o wee si onye anwa biko nyere m aka, I promise I will repay you, I will reward you. Marakwa amalụ na onye ahụ na-emelụ gị that thing, ọ na-emezi ya with that promise as contact. Ọ dịka ụta nnọọ kịta ị bịakwute m, maybe o nwere something ị na-esik or ị na-look up to get. Bịa sị m biko eze nwanyị, biko na mgbe ọbụla m na-aga ọfụ m na-echeta gị. This is something ọ na-abụ mpụta ana m charge for it. Ịchọ ka m na-aga ọlụ gị ọfọ every morning, I charge for it. So that inye m that my own payment, ịchọzikwa ịbịa ka na ịchọzikwa go,
mana o nwee ka ọ ga-esi wee jili mmadụ na njọ. Ọ mmadụ ka anyị ncha niile bụ. Ọ complain iwe si onye nwoke na nsogbu adịrọ. N'ụtọ na mmadụ ka unu ncha niile bụ. Ị na-ega ya n'eziokwu na onye ahụ enwere that money. You decided to help, to assist that person with that promise ahụ mere in mind. Of course, ị na-agwa ndị gị na ha so okwu, mụnwa personally, ị na-agwa ndị m na ha so okwu, ha bikwa nyere onye aka. Mma na-remind ha na o kwekwara nkwa ihe dị ụta dị ụta. Now, ọ bụrụ na ndị m na ha so, because of that promise onye anwa mekere, maka mmụọ na like ikwe ya nkwa ka o wee pụọ, mmụọ wee jee mee ihe onye ahụ kwuru, mechaa anya nata, onye ahụ atọnụzie back at me. Ọkwa unu ma na mmụọ amara onwere business onye ahụ na mmụọ ji, maka ọ bụrụ onye ahụ bụ ihe bịa n'iru mmụọ wee kwe mmụọ nkwụ direct. Ọ mụnwa bụ onye na mmụọ ji okwu, and ọ mụnwa ka ha ga-agba ụgwọ. And na enwero reason or excuse to give to mmụọ. Nke mụnwa bụ na mmụọ emege ihe ha si mee. Nke mụnwa is to pay, to make, as in do what I promised mmụọ na mmemere ya. Ọ bụ na mmemere ya agbawa m ụgwọ. Mana ọ bụzie na mme ya o wute m too much, asị m mmụọ n'ọkwa nkwa onye a kwere unu. Nkwere unu n'isi onye a na onye hụkwa m ya na nye ya unu chụbakwa ya. A lot of people na pass through this very thing m na-agwa gị. Ọkachasị n'aka ndị dibịa. Ha ji ekwe dibịa nkwa duto na ha nwee pressing need at that moment. Dibịa meelu m nke onye ha na-amụrụ gị anya abalị, na-achụrụ gị aja, jiri gị ya na-achụrụ gị aja. At the end of the whole thing, ihe ọma meelu gị, ichefuo, is after all no dibịa. Nke kasị ewe m iwe bụ ndị na-eje ekwe arụsị nkwa direct. Ịmana ndị Igbo anyị nwa bụ ndị agba ọfụrụ amara ihe bụ arụsị. Anyị amara the meaning of arụsị. Arụsị simply means arụ kwụsị. Arụ kwụsị. Mana mkpọbiri ya bụ gịnị? Arụsị. Ị na-achọ nwa nọ na marriage. Ị na-achọ nwa. Ị gbakwuru ofu arụsị wee kụọ ya mba. Si ya biko ya nye gị nwa. Onye gị nwa n'ihe emele ya nka. Ihe wee ya kpọtara ya ewu ma ihe ya kpọtara ya ebini. I wee mụọ nwa anwa. Ichefuo na o nwere mmụọ ikwere nkwa. One thing with arụsị bụ na arụsị ejiri ike eje. Ọ ya agba gị nkịtị ichefucha. Mgbe ọ ya ehiti gị, ihe dịka ị ya na-eche na mmadụ na-eme gị ya, mana mmụọ iji ekwe nkwa. Mmadụ ikwe mmadụ nkwa ma mmụọ nkwa na-ebute setback. Ọ na-ebute disappointment. Ọ na-ebute ọnwụ. Ọ na-ebutekwa ọnwụ. Maka na ụta nnọ o nwere mmụọ m na ya so. Ma onye ahụ nọ n'iro gị na ya na-abụ na-eme. A lot of people na-aga, o nwere deities na-eso ha. But even though na ha mara that deities, enyebeghị ya ọjị ma mmanya before, mana deities ahụ na-eso ha steady. If you offend them, you have offended that deity na-eso ha. If you promise them and fail them, you have failed that deity na-eso ha. And that deity will do what? It will continue to haunt you. Ya bụ gịnị? Mmadụ ekwezi na nkwa ọ ma na ọma mmenwu. Ịpụta because of na o nwere ihe ị chọrọ ige n'aka nwaanyị, ma because of na ị chọrọ ka ị lalụọ nwaanyị pụọ, ma na ị chọrọ whatever reason, ije deceive nwoke, unu ekwe onwe unu nkwa marriage. Ma gị nwa bụ nwoke ekwe nwaanyị nkwa marriage, ma gị nwa bụ nwaanyị ekweta na ị ya anụ nwoke. At the end of the day, i wetebere reasons, excuses ị na-amara ebe o si, excuses ị na-afọrọ mgbe ibido kwebe onye anwa nkwa. Mmụọ na-eso onye ahụ na-apịawakwa azụ. Onye ahụ jekwuru ofu arụsị besere ya akwa be nne ya ma ikwu na ị na-agụkwa ana. You are gone. You are gone o. So mgbe ọbụla asịsị na anọ mmadụ na-eme gị, sometimes sit yourself down and ask yourself, mụnwa na-eme onwe m ihe na-eme m? Am I the cause of my problem? So that ka ị mara where to start handling your issues. Maka na ị na-isi ebe ọ na problem gị na-esi oyi ga na-eme gị na-agba okirikiri na-agba roundabout.
ị na-agba roundabout. Many of you nọ na-aga ịbụ nwoke, ị na-ekwe nkwa nwaanyị na ị ga-anụ ya, or let onwe ya loose for you. Ị tụọ ya ime, si ya na ịdịbe ready. I am not ready to marry you. Ị marakwa ma nwata nwaanyị ahụ ị na-eme ya ahụ ma onye ọlụ ka ọ bụ. Ị na-ahọtụgharị onye aha. Ifile na arụsị kpọrọ ya ma arụsị si ya hapụ gị. Lie o. Ị like achụ aja from now till next year. You must return and redo what you have done. You must. Nke a bụ iwu. Nke a bụrụ ihe sheri baba. Maka na unu nwa bụ ndị na-eje ụka na unu anọgoro n'ụka wee yiri awụrụ arụrụ ana na-akpagharị. Yiri awụrụ arụrụ ana na-akpagharị up and down. Mmadụ enwerozi conscience maka na unu na-agụ Psalm 51. Onye meche oje si forgive me and cleanse my sin, have mercy upon me, O Lord. What nonsense, have mercy upon me? Ihe maara ụma kpachicha anya gị na abụ wee mee. Kpachicha anya gị na abụ wee mee. Ị na-asị forgive me, O Lord. O nwere a lot of women, as I'm talking to you, jee na mmụọ, jee na mmiri ma jee na arụsị, jee si ya arụsị nye m nwa, I will come and appreciate you with this or with that. Ị mụọ nwa ahụ isi na ijebego ụka. You refuse to fulfill your own part of promise to the deity. Nwatakịrị nwaanyị nụọ di nka, di ya na-anwụrụ anwụ ya na di ya separate, ọnụọ di nke ọzọ the same thing. A na-achụgharị nwatakịrị a na-enweri hatred up and down. Ọ bụrụ ihe gị nwa bụ nne ya butelụ. Ọ bụrụ curse he bring upon that child. Ọ bụ curse he bring upon that child. Ị nwere ike je mekwa ihe ikwere na nkwa. Ya pụ nwatakịrị ọ na-atagharị afụ. Ụwa nke ya ọ dị ka gasị na-abụrụ ya ọnụ. Iche na gị nwa bụ nne ya ga-anwụ ezigbo ọnwụ. Ị anwụ ka ọkụkọ. Ihe ka m gị mma bụ nkwa ahụ ikwere arụsị, gwa fulfill it. Mmadụ ekwe na nkwa ọma na ọma mmenwu. Ejina because of need kwe nkwa ịma na ịma mmenwu. Whatever I cannot do, I don't promise that. Ana mbịakwutegodo arụsị, nsị arụsị biko, achọrọ m igo moto. Nye m ego moto ka m gbuoru gị ehi. Mma nọkwa n'iru ya wee gwa ya, ọ bụ na inyere m ego moto ahụ mma mgbukwere gị ehi ya, ọkwa onye rụrụ ga-eri. It's as simple as that. Ikwe mmụọ nkwa kama ị na-ama fulfill it before that time. O nwere ike ikwe mmụọ nkwa isi ya na ọ bụ na o mee gị go moto ma o mee gị ruo ụlọ na this year na Christmas. O nwere ike ijekwa ya nkwa na January, isi ya na Christmas na ihe egburu ya efi. Within 3, 4, 5 months, 6 months that thing na-asụọ, ị na-eche ka o ruo mgbe ikwe na nkwa. Onye si gị na iwelu that thing jebe mgbe ahụ nweta ya na o nwere ife omelu. Ana o nwere ike ị na-eche mgbe ahụ kwere ya na nkwa ihe ọzọ apụta. Kwachi ụzọ. Iri ego mmụọ, ịtaba afụfụ. Echi si na nwunye di gị na-eme gị, echi si na nwa nna gị na-eme gị, ma na gị na-eme onwe gị. Ya bụ na onye ọbụla kwere nkwa ga-agba mbọ mezuo nkwa o kwere. So that ka hapụ ibutere onwe gị ọtọnọ. Maka ka ọ bụla irita idosara ụmụaka gị. Ha tolite ataba afụ ya. Aka bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na bụ na anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche na-agba afa miri emi. Ọ bụ na o nwere ajụjụ ị nwere gbasara ife ndị nkụzi taa, ma onye ndị na-akụzi bifo, ma onye ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ n'ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ya gazienụ.